Ndebe anyị bịakwanụ nụrụ nke na-afịa n'Isuọfịa na-akọwa na gọọmenti Anambra steeti chọrọ ịrụ okporo ụzọ nke si Isuọfịa wee banye n'Igbo Ukwu wee jebezikwanụ Nnewi. Unu n'anya n'ife onyonyo a unu ya afụkwanụ na fa akụkpọsiwago ụlọ niile nke dịdebere ya bụ okporo ụzọ fa chọrọ ịlụ. Unu n'anya na ụlọ anụnwa a na-akọwa na onye nwe ụlọ anụnwa bụkwa na onye nwere ego amakwa na ama n'Isuọfịa na ọnyanwa bụ Chief P.A. Okonkwo Kpoko Bros West African Limited OG1 of Isuọfịa Wiz Oil Nigeria Limited n'ọbe ya ebe efe unu na-afụ ebe a kịta anụnwa andị na ine anya ihe afụkwana na fensị bie na-akụtugo ya na ife niile akpụrụ akpụ na nke ụlọ be ya ejikwana wee dekoreti ya bụ ụlọ na-akụtusigofa ncha niile. Andị ebe unu na-afụkwa kịta bụ ụlọ ụka nke ejikwana St. Patrick Catholic Church Isuọfịa wee marụ. Unu n'anya kịta unu ya afụkwana na fensị ya bụ ụlọ ụka na-akụtusigofa ncha niile na o nwere ozikwa otu fọrọ andị ọdụka ụlọ ụka na be Chief P.A. oduka ofu fensị bụ ife jikọrọfa. Unu nekwa n'anya unu ya afụkwana ife ndị ụlọ ụka kpụrụ akpụ nke a dụkwanụ ka nke fa akụtugo ike ọ bụ na oruho n'ebe a ya akụtu ka e wee lụọ anya bụ okporo ụzọ maọbụ ọ bụrụkwanụ na fa na-akwụnyere ya ugwu asị St. Patrick ọ bụkwanụ ife simbụrụ ndị ụlọ ụka jikwanụ wee na-efekwanụ Chineke. Na unu n'anya unu afụkwanụ na ife ọbụla bụkwanụ fensị na ya bụ nke ụlọ ụka na-akụtusigofa ncha niile na otu mkpụrụ afọrọkwa akọwa na ebe niile ama akịrị ụlọ aya akụkpọ na ya bụ okporo ụzọ ma stọọ ndị mmadụ ma ụlọ ndị mmadụ ebe ọbụla metụtara okporo ụzọ gọọmenti ya esi wee rụọ ya wee si Isuọfịa wee banye Igbo Ukwu wee si Igbo Ukwu wee jebe Nnewi na-akụgbọsịchafa ncha na ọ bụrụkwata ka ama akịrị ya na ya akụgbọ ya according to ndị sere ife onyonyo a maka fa na-akọwa na-esego ife na ya wee mapawa na ya akụgbọ ya n'obere oge n'ọkwa ya ka a na-akọwazi n'olu tata anụnwa bụkwanụ Septemba 2nd 2025 ndị gọọmenti wee buru katapila fa wee bịa wee jide ife niile anụnwa wee kụkpọsịa. Ụfọdụ nọkwara na-asị na ka alụkwanụ ụzọ na ọ dị mma nọọ ife ya enyere aka ka a ghara ide enwe ife mberede nke okporo ụzọ na ọ bụrụ na alụa ụzọ ọ bụrụ double road moto na-abụ na-agba saịdị a moto na-abụ na-agba saịdị a nọọ ya enye aka benata ife mberede nke okporo ụzọ. Ebe ụfọdụ na-asị na ya bụ ife adịsị ọkwọ mma one side o na ọkwanụ mmadụ nwa ogodo egwu na-ata na gọọmenti ọkọmpaseti kwọrọ ndị akụrisiri befe anụnwa ma ndị akụrisi iche ọbụfa n'ọkwa prọpati mmadụ bụ efe unu na-afụ ebe a kịta anụnwa na-enwekwa ike alụcha okporo ụzọ a ma eruzikwana n'ebe nwa na-akụgbọrọ ụzọ na-enwe ike alụcha ụzọ a kịta unu afụ na ebe a akụgbọrọ na onwekwa ife ya ejikọtara ya bụ main road a na-ekwu maka ya. Ife mfụkwa na kọmentị ka m na-akọrọ unu. Ebe ụfọdụ nọkwanụ wee na-asị na gọvanọ na-achị Anambra steeti na o kwesịbeghị ịkụgbọ ife a kịta anụnwa na ọma na ya eme elekshọn n'ọka echelụ ka ọ maa na oye winu ka ọ na oye winu bifo akụgbọba ife a na ọ na bụ akụgbọsizi ife a ntu ọ bụkwana ya nwa chọrọ ịrụ ya wee saịnụ akwụkwọ. Ọ bụrụzikwanụ na o winu ha gọvanọ na-achịkwa na Anambra steeti ọzọ Okotorigba kedu ife ya emezi na gọvanọ ọfụ ya abanye na ọ ya alụkwa nya bụ ilo ka ya egbehapụzi ya ntu anụnwa ndị akụgbọrọ ngwongwofa a na-ebezi anya m anya m na gọvanọ kwesịrị ichelụkwa ọ bụrụ na atụchaa vootu o winuzie elekshọn wee marụ na ọ ya alụkwana ya bụ ife o wee kụgbọsịrị ya na nke ọ kụgbọsịrị ya ọ bụ na o winu ozi kedu ife ya eme na ụfọdụ ya ebekwa anya m ụfọdụ nọkwana na kọmentị wee na-asị na ọ na-akụgbu ya na ọ marụgo na ọnya nwa ya achịkwana ọzọ mana unu mana nna ya nọ n'isi ọkwa na ọ ya nwekwa ike ịchị ka agbọkwọ na ọ marụgo na ọ ya achịkwa ọzọ ọkwọfa nwa na-achị Okotorigba ife fụkwa na kọmentị ka m na-akọrọ. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-ajụ na St. Patrick statue anụnwa ndị gọọmenti akụkpọghọ na fa chọrọ ịma na ya bụ ife na onye ojii ka ọ bụkwa na onye ọcha kpatalụ na akụtughie ọ na-afụkwa ụdịka ajụjụ ndị mmadụ na-ajụ. Ebe ụfọdụ nọkwanụ wee na-asị o na gọvanọ na-achị Anambra steeti na oji staịlụ nya ụzọ aghụghọ wee jee megide ndị ilo ya wee were ụzọ aghụghọ wee kurisicha ngwongwofa wee debe ahụ na ọ na-achọ ịrụ okporo ụzọ ọ na-ewekwa na ụfọdụ iwe na nke ikpeazụ. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na fa echeghị na okporo ụzọ Isuọfịa anụnwa jebere Igbo Ukwu wee si Nnewi na ya bụ ụzọ jọrọ njọ nke bụzi na-aya arụ ya ka ọ bụrụ ụzọ moto ya ada aga n'okporo na-abụ ma ọ bụ na ya bụ ụzọ bụkwa na ụzọ na-eme na moto aha aga ma na o nwere ife ọ na-egbochi na-enwere ebe mebiri emebi wee karịa ebe anụnwa gọọmenti kwesịrị ijerụ na ọha ebe anụnwa
ife mfụkwa ka m wetara unu na kọment. Ebe ụfọdụ nọkwa wee na-asị na aka nwere ụlọ fa kwesịrị ịkụkpọdụkwa nso na ya bụ main road mana fa akụkpọghị ya, na si kedu ife kpata na akụkpọghọ nke ahụ wee na-akụkpọsị nke ndị ọzọ. Anyị akụkpọchi ife niile ofu mbọsị, ọha ebe akụkpọdebere echi niile fe ebidokwa wee kụkpọkwarụ wee na-aga. Alụzie niile onwezie nke akụkpọghọ bifo aruo ilo wee kụkpọkwanụ nke ndị dị ya nso. Mgbe aka ọ ya anọzi wee sịbakwanụ na aghụghọ ka a na-aghọ maọbụ nọọ ndị ilo ya ka ọ na-emebisi ngwongwo fa. N'ọkwọ nke m fụrụ wee sị ka m wetara unu na gọọmenti Anambra steeti na-akwatusi ụlọ niile edidebe main road nọọsị na o chọrọ idozi ya bụ okporo ụzọ ka ọ dịkwanụ ka obodo oyibo na-akọwakwọ na-enwechara eme ụlọ ndị aka lụpụrụ ọfụ wee lenticha ya ndị na-azụ afịa na ya bụ ụlọ na-eso wee kurisikwafa ncha. Mana ọdụ unu ka gọọmenti o nwere ife o nyere ndị a ka agbabalụfa aka. Okwa ebe ahụ ya ebutekwa mmadụ ịyaba BP nwụchụ maọbụ mmadụ ije tinye aka n'ife ọjọọ ka o zuwe ochi. Ọ kakwuo mma na gọọmenti kọmpasetiri fa ka fa chọọ ebe ọzọ jee ma ife fa ya eji wee lụrụ maọbụ welụkwa n'ego ya wee nyere onwe fa aka. Ọ gwụkwanụ ka ọ ha n'ọnụ.